Ọ dị ma mkpụrụ ụbọchị anọ gara aga ka ndị ọchị obodo ala Igbo na ndị ọnụ na-elu okwu n'ala Igbo zukọrọ n'obodo Enugu wee mee nzukọ ụbọchị ụka kpọmkwem ụbọchị ụka gara aga ka emechara wee pụtazie wee sị na agbanyeghị ihe ndị dị iche iche ha tinyegasịrị ọnụ kenesịa nnọọ isi ala ha kenesị nnọọ isi ala dịka o si agba mbọ akwa orimiri Niger kenekwa ọchị obodo Anambra ka o si akwado na a na-akwa orimiri ya bụ akwa orimiri Niger nke abụọ. Ha ketoro ndị isi ndị na-achị na ọrụ na-aga nke ọma ebe a tosia wee mkpacha ma ihe niile ha sịkwa na ha ga-agbasi mbọ ike ha na ndị na-afụ maka ọrịa na-efe efe na ụmụ ihe a ga-agbasi mbọ ike fụ na a bịara bata n'ala anyị bụ ala Igbo wee mebe na-enyocha ndị mmadụ ọfụma wee ka mara ndị ọrịa figoro na ndị oji mara ka a ga-esi gbochi ya. Ka ha kwuchara ịmụ ihe dị iche iche nnọọ ha kwuchara ha wee kwuo sio ya bụ ebe anyị na-aga na alụ ha na onyeisi uwe ojii ya bụ onyeisi ogbe ọgụ na Naịjirịa bụ Muhammad Abubakar na ọ bụghịzi ihe kwuru ka ọ na-eme nke mere na ha sị na ha ga-agazi n'iru wee ka o wee hibe ndị ga na-eche ala Igbo ma ọ bụ ka a ga-esi wee na-echekwa ala Igbo wee sị na ha nyere ndị nnọchite anya nke obodo anyị n'ime ụlọ ezumezu na ala Igbo dị iche iche n'ụmụnna m ala Igbo ọ bụ obodo ise na obodo ise a ga ha na ụlọ ezumezu obodo ise ahụ ebe a na-anọchite anya na ha agwala ha ka ha bido ozigbo wee mee iwu ga-enye aka ka ehibe ndị nche ala Igbo ozigbo. Ọ bụ onye isi otu ọchị ala Igbo ndị na-achị ala Igbo bụ David Umahi bụ ihe kwuru ka n'ụbọchị ụka ka ha mesịrị nzukọ ndị gara ya ọkpụrụkpụ onye isi ọha na eze gbaa gburugburu bụ Ichie Nniawodo n'ebe ahụ ndị chigburu ala Igbo dịka Jim nwa obodo ha a ga-ekwu yara ibe a jụrụ eju wee kwuchaa ya anyị wee sị n'isiokwu a ka anyị ga-enebara anya maka na oge anyị chọrọ ikwu okwu ofu onye wee sị m Chizzy nza ya ọ sị m biko ka ya jukene ọ bụ ejiri narị kwuru narị afọ mụọ ka esi anwa ara ka ezi oge esi a ga-ebido gbabazi ala nwanụ wee sị gịnị ka okwu ọ sị na o tee na oge niile a na-ekwu na a ga-ehibe na a ga-echebe na a ga-eme na a ga-eme ọ bụ otu a ka ndị ọzọ si mee nke ha. Ọ jụọ m sị kpọọ m Chizzy nzi ya ọ sị mụ nụrụ oge ndị Yoruba na-eje echekwuo ememe nzukọ ka a ga-esi hibe Amotekwu ọkwa etetara mmanụ na ha hibere Amotekwu nke ha ewee dọba ya ekwube mana emechara ihe ha hibekwa ekwesị ike wee Amotekwu ugbu a n'ala Yoruba wee sị ka ezi ka nke a eji dịzie otu a cheta na onyeisi ndị ọchị obodo Igbo kwuru si na ha bụrụ ndị mbubiri ọkpaba n'alụ ka a ga-esi wee na-echekwa Igbo tupu ndị Yoruba ebido mee Amotekwu ha wee na-ajụ ka a kpasịrị ya gịnị wee mezie mere na isiokwu a onye ajụrụ m sị m ejiri narị kwuru narị afọ mụọ ka esi awa ala ọ bụ agba ara kedu oge a ga-ebidozi ụba ala manụ kedu oge a ga-esi bido ya na a na-eme ihe nchekwa obodo ọ bụ ihe a ga na-akpa oge niile a na-ayọ a na-ekwu na a na-eme na ha na onye nke akpara na ha na onye nke akpara na akpara ihe a na-eme ihe na-eme a na-eme ọ bụ ya bụ okwu anyị ga na-ekwu n'ụbọchị nke taa maka na
ewe ndị kwuru okwu si na a na-ebute ike na enweghị ebe a na-enye mmadụ ike. Ịnọrọ n'ebe ị na-akọ na-agba n'okirikiri na-akọ ndị jiji a na-akọ iji ihe a na-eme. Ndị ugwu were ndị nchekwa nke ha wee na-echekwa obodo ha. Anyị anaghị anụ na a na-akpa alụ na-eme nzukọ ụwa niile na-ama ya na-akpa alụ na-akpana ya n'anwụ ka ha si eme nke ha maọbụ ka ha ga-esi wee hibe ndị nche ha. A na-ajụ gịnị mere na ọ na-agba okelu anyị aka ndị Igbo, ya bụ ndị Igbo asị ka ekegharịa ya. Nchekwa na ihe ndị a bụ ndị ọchị obodo Igbo kwuru bụ ihe anyị ga na-ekwu n'ụbọchị nketa. Anyị na-ekwu na ha sigo na ha asịrị ndị nnọchite anya n'ụlọ ezumezu anyị n'ala Igbo mee iwu a ga-eji hibe nchekwa ndị ga na-echekwa ala Igbo. Ọ bụ ya bụ isiokwu anyị n'ụbọchị nke tata. Abụ m Chizzy Ani, Amechi Ugwuele egwu ego, Amaka Weke na-abata. Ọ bata ya na-atinye ọnụ na ya. Amechi, oge ịnụrụ na ihe a na ndị ọchị obodo anyị chọrọ siri ndị mmebi iwu anyị ndị na-emebere anọchite anya dị iche iche mbọ mpaghara obodo dị iche iche n'ala Igbo n'ụlọ ezumezu Igbo ka ha mee iwu ga-ehibe ka a ga-esi na-echekwa ala Igbo. Ya bụ ndị nche ga na-echekwa ala Igbo. Kedu ka o si do gị na nke a ekwukwara ugbu a maka na o tee na na-ekwu ihe a? Chizzy daalụ. Igbo bụ Igbo a na-ekene unu. Ịma ihe a na-ekwu kịta otego ihe bụ ihe a ka emegoro kemgbe. Ihe na-abịa na-agbagharị bụ na ndị be anyị ndị na-achị anyị achị oge ọbụla ha na-eme ka ha bịara ọfụ n'obodo Naijiria, oge ọbụla ha na-eme ka ha si obodo oyibo nata, ka ha marụ etu esi egwu ndọrọ ndọrọ ọchịchị obodo na be anyị. Wee na-asị ọgbarọgharị na emechara ihe a ka eji wee bido emewe ya kịta. Ị na-echeta mgbe ebido kwuwe okwu maka ịghọ ndị nche na onye isi ndị uwe ojii ala anyị si na Abuja wee bịa. Ndị Igbo niile a na-eche ndị ọchịchị obodo ala ndị Igbo, ndị steeti gọvanọs, ka e nwee nzukọ, n'agbanyeghị na anyị ma na ụdị nzukọ dị etu a nọ n'ime ụlọ ka a na-eme, ọ bụrụ ihe a na-eme n'ọgbọ. Tupu amara ihe a na-eme, ọ bụrụ na ha ejego ha na onye isi ndị uwe ojii a wee gbachaa nzukọ wee pụta, ọ dịzị ka a bịara ka a na-agwazi ndị Igbo ihe ha na ha kpara. Ma anyị ma na mgbe ndị ọdịda anyanwụ na-eme nke ha na ndị uwe ojii anọrọ wee mee. Ndị ugwu ndị Fulani ha na-eme nke ha na ndị uwe ojii ada eme. Mana ha na ndị uwe ojii na-emegodu ha ada eme ya n'ụdị etu ha ji wee chọọ ka anyị na ha wee mee. Ya mere mgbe ya mere ndị be anyị asị, kedu onye ị ga-eje wee sị na ị chọrọ ikwu maka ichekwa onwe gị, ọtụmadị ebe ọ bụ n'aka onye nwa ịma na ọnya nwa bụ onye na-achọ isi gị isi ka ije kpọwa ya oku. Maka ihe ji wee na-ekwuru ya bụ onwero mbodo niile a na-ebodo gọọmenti etiti n'ihe a na ha na-anụ na ha emerụ ka ha na-anụ ihe na-eme, enwero ihe kpatara ya. Maka na ọ bụrụ na ihe na-eme mmadụ a na-eti mkpu si gị na-ekwu ihe na-eme na-ekwu ihe na-eme, a ga-asị gị kedu ihe ị mere mgbe ọ na-agwa gị na ihe na-eme. Jụọ sị kedu ihe ndị a na-eme kemgbe a na-ekwu ihe a niile na-eme, o nwere ihe ị ga-asị na ọnya ka a na-eme. Kịta ndị be anyị pụtagoro sị na a ga-emezi ihe a ka o wee nwee ana egwuru ya wee tinye ka o wee nwee iwu ji anụ. Ebe a ka ekwesịrị ibido, maka na gọọmenti steeti niile nwere ikike iti iwu gbasara etu a ga-esi wee chekwa onwe ha. Ị na ihe na-ekwu ha kwesịrị ha nwere ikike, ya bụ ikike. Ihe niile a na-ekwu enwere isi na-abụrụ na enwere ikike iwu anụnwa wee nye ikike wee hazie ka ọ ga-esi wee dị. Maka na nwere ihe ndị gọọmenti etiti ga-eme na-abụrụ ịkpụrụ ha jee ụlọ ikpe, akpụrụ ha jee ụlọ ikpe, ha kpesa ha ekpesa. Mana ihe nji wee na-ekwu ya bụ mana ọ ka azọtagodo kedu ihe kpatadoro na ndị mmadụ na-asị ka ha chekwaa onwe ha, ndị ụfọdụ abịa na-atinye aka na-atinye anya na ya. Mmadụ sị ka ya chekwaa onwe ya, ọ bụrụkwa na m na-asị ka m bịa chewe gị na be gị, chewe be gị etu isi wee chọọ
hapụ m ka mkpochi nhazi ebe metụ si wee chọọ ka nchekwa onwe m abịa na-atinye anya. O nwere ihe o nwere ka ọ dị onye ka m ji wee na-ekwu na ndị na-achị anyị, ndị ndu isi ndu ndị South East ya ndị mpaghara ọwụwa anyanwụ kwesịrị ịghọta ha bịara abịa n'obodo Naijiria, ha ma ndị anyị na ha bi, ndị agbata obi anyị. Ọkwa ndị Igbo si na onye ndị iro gbara gburugburu na-eche ndụ ya nche. Anyị ama echezi ndụ anyị nche. Anyị ga-asị Chizzy, ị ga-asị m na ndị Igbo amarọ ndị bụ ndị iro ha kịta? Ị ga-asị m na ndị Igbo amarọ ndị ekworo ha nwụrụ mmiri tokwa iko? Ị ga-asị m na ndị Igbo amarọ ndị ekworo ka ha jee n'ugbo ka ugbo? Ị ga-asị m na ndị Igbo amarọ ndị na-ekwerọ ka ha megharịa arụ? Anyị macha, mana anyị ma ebe ndị anwa nọ, ebe ha bi. Anyị asịrọ mmadụ abịa na be anyị, ịbịa be anyị nọrọ ka onye bịara abịa achọrọ imebi ihe, anyị na ga-anọrọ. Anyị asịrọ ka anyị hazie onwe anyị wee bịa be gị chebe gị, mana anyị si n'etu anyị ga-esi wee chụọ onwe anyị dịka iwu si wee kwuo. Anyị asịrọ nakwa mkpagbu niile a na-akpagbu n'elu mmirikịta na-ejezu ana ugbo ha na ebe a na-akọ ugbo. Ịma na nri onwekwa nchekwa karịrị nri. Onye agụụ ji ewepụkwa nchekwa niile dị n'isi ya. Ndị mmadụ ejiri efi ya na-eje emebi ihe ndị mmadụ. Maka na agụụ gụwa gị, onye na-enye gị nri bụzi onye ga na-ekwu ka ọ ga-esi wee dị gị. O wee bụrụ na ọ na ndị a chọrọsị ka anyị kọọ ugbo ka anyị wee nwee ike inye onwe anyị ndị ka anyị jee ka a na-ebutazie. Ọ dị mma. Mana ihe mere ihe a ji dị ụtọ bụ na ndị be anyị na-asị na ụfọdụ oge ị chọrọ ime ihe na gị mechaa ihe ahụ, ịkpadocha ka ị ga-esi mee ya, imecha ya, ọ pụtazie ụwa niile mee gịnị a na-afụ ya. Mana ịbịa n'anya n'ihe mee na ebe ndịda anya dịka nke ndị mba ndị nke Yoruba, mgbe ha na-ekwu nke ha onweghị onye nụrụ ya, ma ọ ka ha kwuchazi kwekọrịtasị na ihe ha ga-eme ọ pụtazie ife. Mana ịmago na ndị be anyị biko ekwana iwe, ịma ihe kpatara ya, ịma ihe ọ na-esi ike ndị be anyị kpachaa ihe ọ dịka ha wee kwu ya. Ekwugo m ya n'ọnụ n'ebe a na ebe ọzọ dị ya n'aka. Ụfọdụ ndị isi anyị nọ ka ndị na-agbarụ ndị odibo ihe a nọ bụ ka ha nụta ihe ndị be anyị na-eje gwa anụ m nwanne m nwoke nwanne m nwaanyị ọ ihe dị mma. Obodo chọrọ ibiri ọ dị mma amakakwa ihe na-ekwu. Ya bụ ihe a na-ekwu ọ dịghị mma ka ọ bụ na akpadochara ihe ahụ kwekọrịta n'onwe anyị. Anyị anụrụ ọdụ ihe anyị n'obodo anyị amụtakwa ofu ihe ahụ emebekwa ndị ugwu wee gbaka si na mba na ha agaghị eme ya ha kwechiri ndị Yoruba wee kwechirikwa dịka ajụjụ ahụ ma echijuru kedu ka ndị mmadụ ga-esi na ha chọrọ ichekwaba ha, ndị ọzọ asịzie mba na ha ma achịkwa, mana ha fụrụ ihe na-eme na ndị mmadụ, a na-emebi na ndị mmadụ, na-achụpụ ndị mmadụ ugbu a. Ihe o yiri dịka a ga-asị gị na ha bịa n'obodo asị na ihe na-efu ekwurodo okwu onwerodo mgbe a na-ekwu okwu maka nke furu efu nọọ ka ihe mezie obodo ka ori bịadobe n'obodo. Ofu onye apụtasị mba si eme n'etu a asị ka ihe a ga-eme ọsị na onye ihe na-efu na bịa si gwa anyị si gwa obodo niile etu o si wee chọọ ịhazi bịa etu ebe ọ ga-etinye igodo ọ ga-eji wee kpochie ụzọ mgbachi ụzọ ya niile si mee ka anyị mara. Anyị ga-etinye anya n'ihe a, anyị ga-eji aka anyị chekwaba onwe anyị maka na ndị na-echekwaba anyị echekwata nghọzi anyị. Ọ ihe dị mma. Kedu ndị na-echekwado anyị? Ọ bụrụ dị mma dịka ihe anyị na-ekwu n'ihe ọzọ yitụrụ ya amaka bụ na ị na-anya ịfụ na ewe ndị ezipụrụ na-anọchite anya anyị n'ụzọ n'ụlọ omebe iwu etiti. Gịnị bụ ihe ị chere na ha na-adọtadịrị anyị dịka ihe anyị na-ekwu ugbu a? Ndị ọzọ na-adọtara ndị obodo ha, ụfọdụ ewere ebe akwara obere ụzọ asị na ọ ndị a ezipụrụ dọtara ya, na ha dọtara nke a, na ha dọtara nke a. Kemgbe ha na-anọchite anya amaka, ị nwere ike ịgwa m n'uche nke gị ife ịfụgoro ndị na-anọchite anya anyị na Abuja dọtara anyị a na-emere ndị obodo nke ịmara adịka ihe kwuru ugbu a na-ewe ka ndị anọzi ka ndị na-ewe ndị ha na-ejere ozi na ọ bụghịzi ndị Igbo ka a na-ejere ozi. Mana ikwuwe ihe ịdọta anụ dịka ọ na-akpa ha ka esi ewepụta ya. Mana a ga-ama ihe na-akpa obodo. Ndị obodo ga-ekwu na ihe a na-akpa na ọwụ ike ọ bụrụ mmiri, ọwụ ike ọ bụrụ ụzọ. Ihe niile ahụ dị gọọmenti na-ewepụtakwa n'ego. So n'ime ndị niile nọ ebe a onwe onye na-esi na-akpa ya
ewepụta ihe ndị ahụ ya bụgodi ọbụgodi na o nwee ebe nke a na-arụgodi ụfọdụ n'ime ha na-adị arụkwa ya ka gasị na ọha nwa na-arụ ya mana ọ bụrụ otu ahụ ka o si wee dị ihe ọbụla na-apụta gọọmenti wetara ya ego tax a na-akpọkwa ya taxpayer money anyị na-akwụ tax ya bụ agbapọ mmiri eche na ọ na-akpa ha ka ha si weta ego ha ji ọ bụrụ gbapọ otu mmiri. ahụ ọ bụrụ eziokwu ọ bụrụ na-akpa ha Chizzy, ọnụ m ga-etinye n'ihe a bụ ọnụ nwa na onwe m ga-etinye na ya bụ na ịma na dịka taa na nwa mgbe gara aga mụ na onye na-anọchite anya ndị be anyị na ụlọ mmebi iwu ukwu ya bụ sineti na Abuja sineti Utazi, o nwere mkparịta ụka anyị nwere ebe anyị na-emekwa ihe nzukọ anya onye ọbụla nụrụ ya maka na o nwere mgbe anyị bịara tinyetụ ọnụ jụọ ụdị ajụjụ a kedu ihe onye ọbụla na-eme ha wee nụcha wee na-asị gịnị mere anyị ji wee na-ajụ ya anya masị anyị ma ajụzi unu na-eme ọnwụ unu ka unu jere ebe ahụ si ya na ihe anyị ma bụ ihe anyị fụ ihe unu na-eme dị mma anyị ekwuo anyị fụ nke adịrọ mma anyị ekwuo na ihe ma ya bụrụ na eziokwu o wee dịka nkwa anyị si wee kwe mgbe mmiri bịara imebi ihe na akụkụ ebe Nsụka dị iche iche ndị mmadụ abịa gosiwe nekwenekwa anyị ejefu wee fụ ebe egwunyere ife ngosi ndị wetara ọrụ o wee bụrụ na constituency project Senate Utazi asị oke na anyị ga-ekwu ya ka onye ọbụla mara maka na mgbe a na-eke ihe e butere na anyị sịrị kedu ihe i butere nke gị ị na-anụ ya bụ ihe ọ dọtara dịka ihe Amaka na-ekwu ana m abịa cheru ana m abịa ịma na ndị ọchịchị achịnyegidewogo na akpa ha na-achịnye na akpa ha na-achịnye na akpa ha ọ dịrịzịa ka mgbe ọbụla ha jiri ego gọọmenti wee rụọ ihe ana-ekene ha makwa ifu moto donated by Enugu State Government oche ụlọ akwụkwọ donated by Enugu State Government ọ bụrụ na gọọmenti na-edonetizi ihe ka mụ nwa bụ onye nkịtị kedụzi ihe bụ ọrụ ha eji wee na-ekwu ya bụ nnọọ ka ndị be anyị si wee na-echezi echiche ihe gbasara ọchịchị amarụzi ihe bụ ọrụ gọọmenti amarụzi ihe bụ ọrụ mana ndị a na-eje nkwuchitere anyị okwu na Abuja ọ bụrụkwa ọrụ ha iweta ịrụ ọrụ mmepe onye ka a na-ekwu mana ọrụ ha ekwu ihe n'obodo chọrọ mana ekwuchitere anyị ebe a na-ekwu ihe anyị chọrọ na ihe na-adịghị ha na-ekwuchitekwa ya bụ ihe bụ ịma na o nwere mgbe a bịara asị ka obodo ka Naịjirịa jee gbasite ego ndị na-ejere ndị Igbo ha ncha niile etukwuru ebe anwa a na-akpa etu a ga-esi wee tinye aka n'akwụkwọ gbasite ego o nwere ihe edere ọ ekwuru na a ga-arụ na be anyị mana o mechaghị ihe soro kwụọ ụgwọ mgbe ndị be anyị tiwere mkpu kwuwe ha fụ ọnụ ha mepezi ọnụ ha wee kwuo okwu Amaka ndị be anyị ga-ama na ihe a na-akpọ n'ọnụ oyibo constituency project na o nwere onye sinetọ ọbụla bụ n'onye nwa ya ihe a bụ oke nke anyị ihe anyị ketara oke na ọrụ ha bụ na ha pụta ha ekwuo nekwa ihe na-akpa obodo dị ụta ekwu ihe na-akpa obodo dị ụta ekwekọrịtasị oke ngwanekwa nke a ga-eje ebe dị ụta ọgwụ ịma na onwe ndị na-eketa ihe anyị na-ekwu rie ya eziokwu mana nke bụ nke bụ Amaka ka anyị jukere Amaechi ma mụ onwe m nọ ebe a ugboro one ka anyị jegoro nzukọ anyị na ndị a gwa ha ihe na-akpa ya ugboro one ka anyị na ha megoro nzukọ ugboro one ka a na-afụdo ha ọkwa oge a na-afụ ha bụ oge a na-achọ ịbịa ya aka Amaka ijenugo nzukọ ha ajụọ gị ihe na-akpọ maka na ekwesịrị ka a na-enwe ihe a na-akpọ stakeholders meeting na-enwe town hall meeting na-akpakọrịta mana ịmago ị na-efu na ndị ndọrọ ndị politicians anyị ha da-achọ ka ha na ndị ha na-achị akọrịta ụka bụ nsogbu ha na Abuja mana ka m gwa gị ịma na na-ekwu mbido n'onwe m onye ọbụla mụ ha masị onye ga-achị m ifuru Amaechi Ugwele onye ga-achị m ga-etinyekwara gị aka ka echiwa m mana etu anyị si achị m ga na-esokwa gị ndị be anyị sịrị ọ bụ so degịrị boribori m ga na-eso gị n'azụ bọmpa to bọmpa ihe nji wee na-ekwu ya bụ na nchọ ịtụ aka m ga-ebido n'onwe m wee tụrụ aka ịfụrụ ndị na-achị anyị achị ka m gwa gị eziokwu Senator Utazi ọ mara onye mbụ mụ na ya fụnụbe ana m afụ ya mana ọ mara onye mbụ ọ bụrụ iwu na ọ ga-amarịrị onye mbụ ọ bụrụ iwu ịfụ dịka Martins Oke onye na-ejechitere m na House of Reps ọ ma onye mbụ mana kemgbe emechara elekshọn ọ banye n'ọkwa afụnụbeghị m ya anya ọ na Abuja
amarọ m mgbe o ji wee nata nwenu ọkpọnubere ndị be anyị dịka onye ọbụla bịa ka ekwu uche ya ị na-anụ onye ọbụla na-anụ onu ọ bụrụ na o nwe mbọsị ọkpọ amarọ m ọ bụrụ iwu na mejọrọ ịfụrụ onye na-anọchite anya m na House of Assembly Ugo Ezente Ezani oge ọbụla ọ nọ n'obodo ya na ndị obodo na-enwe o nwee ndị a na-asị gị na anọ Abuja anyị na-arụ ọrụ kedu ndị na Abuja onye jere oche nọọ ije ozi na gwa ndị onye ziri ozi ka isi wee jeta ozi nnọrị mba anyị na ebe a nọ be anyị a na-afụta mana ihe ji nwanne anyị nwoke na-anọchite anya bụ na ọ ya bụ isi sekpu ntị n'ihe gbasara ọdụ ụgbọelu na ihe ndị ọzọ mere na ọ ka na-abịa a na-akpa nke ahụ ebe a nọ n'onwe ya kabanyere ya bụ Chimaroke be anyị mana oge a na-ejekwa nzukọ na be mgbe ọ na-achụ nta vootu a na-afụ ọ na-Abuja nkịta mana ọ pụtagodu ịmana onye nke bụ eziokwu bụ na Maroke ọ pụta ọ na-akpa ya na ndị mmadụ na-akpagharị a na-akpagharị mana ihe a na-ekwugodo ugbu a bụ otu ọ banyere ugbu a mana ọ ka banyere ọfụ na nke a abanyegide ihe a tinyerezi aka bụ na korona bịara mechizi onye ọbụla na Chizzy ka nkwukwa maka na ihe a ejigokwa korona wee na-anara ozi ihe a na-erizi mmadụ ọfịs maka na ike gwụzikwa ihe niile emezi gị na apakizi ha ofu ebe a na-ayazi korona mana ọ bụ okwu otu a ka o kwesịrị a na-aya dị korona mmadụ one n'ime ha jụrụ ndị ha na-anọchite anya ha ka ekunu si ebido kedu ka o si akpa unu ama m ndị wepụtara ihe ọ dọzi ka ya bụ na etinye ha aka n'akpa wee fọpụta ma gịnị ka ha wetara ekele dịrị maka na ọ bụrụ na ọ bụrụ ka ihe a si dị mana ụfọdụ n'ime ha aka agbapụgo fepụ a na-anụzi na mana ihe aka na-anụ dị nso aka ji amedo ha anọ ezite ozi bụ na ha nọ nso ọ bụ na nke anwa nsị coronavirus ya nọrọ ebe a ka anyị cha nọrọ ebe a ọ dị mma anyị cha nọrọ ebe a mana ihe anyị na-ekwukwa bụ maka dịka anyị na-ekwu ihe a onye ọbụla na-anụ ya ma ndị na-achị anyị ma ndị a na-achị onye mara ihe dị mma ya megide ya ma ekene ya onwe ihe a sị gị na-ekwu ihe a bụ ihe ndị ị na-achị ndị obodo gị a na-emecha empowerment ka a na-akpọ nkwanyite ndị mmadụ maka a na-ekecha ma keke maka ịghọtago ụfọdụ pụtakwa ha eburu ya amechi ewebụ nke onye na-anọchite asị na ekeburu wee chọba ya achọba onye na-anọchite anya mụ na ya kpara nkata taa onye ọbụla ejụrụ ya maka nke ahụ ajụrụ m ya ka esi si na ekechara achọbazie ya ajụrụ m ya maka ajụ ya ajụ gịnị mgbe ma eji wee jụ ya ajụrụ m ya jụkwa ya maka palliative kedu ihe mere o wee kọcha anyị na-ahụta ajụrụ m ya mana agbakwara akaebe agbara akaebe na ọnụ o mere ajụrụ m ya ihe a na-ekwu bụ na ị mere eme nọ kedu ihe ị mere otu a ifo ka Amechi si eme ihe kwesịrị onye ọbụla kwesịrị onye ọbụla ga na-eme ama m Jos na-efere ihe niile a anya si ha ngwa ha mewe nne ya anụ maka na ndị a na-achị achị sokwa eme ihe a onye ọbụla na-eme ọ gbasara m ngwa n'ọbụ ọsọ be m ka ngwa gị taa mgbe anyị na-eme nke anyị meburu tupu oge anyị ruo o nwere onye na-anọchite anya mpaghara na Nsụka be anyị na House of Reps o wee kunie kpụrụ ndị mmadụ ha ejewe na ha na-eje ebe a na-eme ihe kịta ndị nọ na ndị gọọmenti sịrị mmadụ apụtazina onye na-apụta anya yie mask anọrọgodu si anọ na n'igwe karịa na na-anọgodu si tụsasịa e wee gosi onyonyo ebe ha na-erugharị mba ya bụ ya onwe ka o si wee dị anya sị na anyị ga-asị onye a ọ gịnị ezi ama eti iwu dị iwu ọ ya bụ ihe na-emebi obodo tupu anyị jee leafịa nara ozi achọrọ m ka ejiri nkenke oge etu ndụmọdụ echeta na ihe anyị na-ekwu maka ya n'ụbọchị nke taa bụ nchekwa na ihe ndị na-achị ala Igbo kwuru gbasara nchekwa obodo na ha kwuru si na ọ bụrụzi aro ha na onye isi ogbe ọgụ na Naịjirịa bụ Muhammadu Abubakar kwuru maka nchekwa ala Igbo na ọ bụrụzi aro ha kpara ka ọ na-eme na ha ga-ejisizi ike wee mmepụta ya wee hibe ndị ga na-eche ala Igbo mana ha sigo ndị na-anọchite anya mpaghara obodo dị iche iche n'ala Igbo n'ụlọ ezumezu
dị n'ala Igbo ka ha mee iwu ga-ehibe nchekwa maọbụ ụlọ nchekwa n'ala Igbo. Ọ bụ ya ka anyị na-ekwukwa maka ndị na-anọchite anya anyị ewe ka ha si eweta ihe mmepe na ihe na-enyere obodo aka. Ha na-anọchite ndị Igbo ọfụma na Abuja. Ọ so na ihe anyị na-ekwu n'ụbọchị nke taa. Amaka, kedu ndụmọdụ ị ga-enye n'uche nke gị tupu anyị agbapụ ekwentị lee afịa? Ndụmọdụ m ga-enye dị ụzọ Igbo ndị na-achị achị na ndị anyị nwa bụ ndị a na-achị. Ndị na-achị anyị mara na nọ anyị nwa tinyere ha n'ebe ahụ. Anyị nwapụta n'Igbo si ngwa ka ndị a jee chịwa anyị, ka ha jee kwuchitewere anyị n'ebe dị ụta n'ebe dị ụta, ka ọ hapụ ịbụ n'ọsọsọ mgbe a na-achọ ka azọ ndọrọndọrọ ọchịchị a ka onye ọbụla na-apụta na-eme gịnị na-emekasịcha na-eke ego na-eme nke ọbụla ma ndị na-enye maka ịmago na-ata ọka na-ata ọka na-enye aka. Ihe a na-atọkwa ọchị, ihe a na-atọkwa amụ. Ndị be anyị sịrị n'ụwa ndụpụ ka ewele mana anyị achọghị iwezi, anyị chọrọ dịka anyị na-ekwu onye ọbụla ga-apụta atụchazianụ ha oruzia mgbe anyị ga-afụwazi ele ha na Abuja, onye ọbụla na-aje n'Abuja bụ anyị kwụzie ihe a ga-ewetara ndị nọ n'obodo. Ị na-anya na health centers anyị dị n'ime ime obodo, ịgacha ebe ahụ ụfọdụ ebe ibewa akwa, ịjụwa ka ndị nọ n'ime obodo ka ha si enweta ihe ahụike. Ihe mmewe mmadụ kịta ọdachi daa asị ka eduru ya jewe na health center dị n'obodo. Onwere n'ihe ọrịa coronavirus ọ bụrụ na ego niile amapụtara ka e wee rụzie Aso Rock hospital na ha tinyere ebe ahụ, ikekwe Abakari agaghị anwụ. Ị na-aghọta ihe etu a ka ọ dị. Ọkwa ha ncha niile o nwere Chizzy n'iwe, o nwere onye ukwu nwụrụ na be anyị. Ekwukwa maka onye ahụ ebe a wee jụọ ajụ m akpọ m ndị be anyị abịa sị ha onye a nwụrụ adị mmadụ 10 na-ekwu maka ya, mmadụ 8 na-akatụ ya. Emecha ihe mmecha wee na-anụ na nwoke a na-arụ yagidere ihe na-eme ya bụ na mkpụrụ obi. O wee jee ndị ọcha etinye ya igwe anyị tinyere ya na-enyere aka ikute ume, ọ na-etinye ya batrị. O ruzie ka batrị a nwụrụ ije ebe ahụ ka ewepụ ya tinye nke ọfụ, o nwere ozi etu a ga-esi wee je na ihe a so n'ihe nwoke a ji wee nwụ maka korona. Ọ bụ na ndị na-achị anya chi mere ndị be anyị wee nwee mmepe wee na-eme ị na-anya na ebe nke ahụike onweghị ihe ị ga-akọ akwụkwọ ebe ị ga-ejideta aka ma mmepe obodo ụzọ adịghị n'ala ụzọ adịghị oke ụzọ chere ka m gwa gị na ụzọ esi eje Abakaliki ụzọ Port Harcourt ka na ụzọ ebe a ndị Air Force nọkọ ndị ihe a Etitu division na ụzọ Etitu division ụzọ a dị esi eje Abakaliki. Anyị ekwugidego maka ụzọ ahụ, anyị ekwugidego ya mana Twitter ka abịa ma ihe a ga-eme ụzọ ahụ. O nwere mgbe ị ga-apụta ebe ahụ ike agwụ gị. Ihe a niile bụcha ihe mere abandon. Ọkpọ mmadụ ka si ya rụọ ụzọ ahụ ha meniz ama m kasị si m bịara nnọ Enugwu a ka rụgokwa ụzọ ahụ. Enyecha ha nachara ego mana agwago m ndị a na-anọchite anya anyị ihe ga-egbochi m nwee mere ha nkwu na a ga-eme ọmụ na ịchọzi eme franchise. Agwago ha onye ọbụla ga-anatakwa won kobo na constituency project ị ga-egosikwa anyị ebe iji ya wee igosiri anyị ihe ọzọkwa nchọrọ anyị ga-eti mkpu n'ezo. Ihe ọzọ m chọrọ ikwu ndị ọchịchị ndị na-achị anyị ha gbadokwa anya maka na ndị ICPC dịkwa redi. Onye ọbụla ịbụkwa a ga-achụrụkwa gị n'isi hapụ ịdị ka ọ na ha amaghọ anyị nwa bụ ndị a na-achị achị ọnụọ ndị oyibo si ha ihe ICPC pụrụ own your constituency project jụwa ajụjụ ịgafeta ebe a na-arụ ụzọ ọ bụ na ịfụ na-akụ ihe a na-emix ebe a nọ simenti ya tiwe mkpu sikwa na-ekwa mana ejekwana ọgụ ihe ị ga-eme bụ kpọọ ndị ICPC. O nwere ihe anyị fụrụ na Nsụka ha na-arụkwu asị n'ụzọ asị gịnị bụ ya asị n'ụzọ asị mba na anyị etiwe mkpụsị gọvanọ bịa gbata bịa afọ gọvanọ abịa. Ọkwa ndị nwa rụrụ ihe nwa bụ ndị bịa nnechi azụ rụgharịa ya ọ dịzịa mma. Ihe ọzọ dịkwa na ya bụ na gọọmenti ga-enwe monitoring team. Monitoring team ọ bụrụ monitoring tinye n'akpa enye ha ego ha nabara ụwa ọ dị mmadụ tiwe mkpu na nkenke dịka ihe ọzọ ndị na-achị obodo ana Igbo kwuturu aka bụ na ha sịrị ndị a na-afụ maka ọrịa na-efe efe ya bụ ndị NCDC ka ha gbachie mbọ ike
ịfụ na enyochabara ndị mmadụ n'ala Igbo na-asị ọ bụ na ha ekwesịrị ikwu ka ehibe ebe a na-enyocha ndị mmadụ na obodo niile dị n'ala Igbo a na-ekwu ka ha gbazibe mbọ ike sọsọ ofu ebe ka e were ya n'ala Igbo ọ dị mma anyị aka na-ekwu ihe dị mma ihe kwesịrị mana ha kwesịrị ịgwa ha si ha bahibe na ihe a na-achọrọ ka ehibe ya n'ala Igbo mana ihe a ọ dịrị ndị gọvanọs anyị n'aka ịghọtago ahụ ha nwa ga-esokwa wee mee gịnị tiwekwa mkpu anyị mụ na gị na-abụticha mkpu nke anyị ti ka a ga-anụ onye ka anyị na-ekwu mana ihe a ji esi ha bụ ka a bịa nyocha kama a ga-asị ka a bịa nyere ha aka ka ha weta ka enyocha ndị mmadụ n'ala Igbo niile n'ezie anụ ọ bụzi na onye nwa na-anwụ anwụ mgbe a ga-eji werute ọbara ya wee jewe ụfọdụ anwụghị etu ahụ ịghọtago ụfọdụ ma ngwa gị ka m gwakwa unu nke bụ eziokwu ihe a niile mechaa na mmadụ ịtọ ncha niile fọrọ ndị a nụrụ ọgụ a ha wepụta ihe ha ji wee nụọ ya bụ dịka ego ọkarịghị ndị fọrọ ndụ ha nwụzie maka ihe ha ga-agwa ha mana ịchọcha ihe nwa na-eme ịfụrọ a sị ndị a na-agwọ kedu ndị mbọsị ndị Bauchi bịa mewe ngagharị iwe na kemgbe ha na ebe anwa ọ bụrụ nri ka ha na-eri ọ bụrụ gombe na ọ bụrụ nri ka ha na-eri na ọ bụrụ ọgwụ ka a na-enye ha ebe nwa akpọrọ isolation center emezi ebe egwuregwu n'elu onwe nke ị ga-afụ ebe ha na-akụrụ onwe ha egwu agba egwu kedu isi ha mee Amaka onye isi task force na gombe asị na ha na-etinye 1.5 million every week biko ka anyị na-afịa pụta anyị ọ bụ nzukọ ka anyị na-ege ọ dị mma anyị ga-agbapụ ọsọ ozugbo na-awazi okwu unu ihe anyị na-ekwu maka nchekwa n'ala Igbo na atụmatụ a ndị na-achụ ala Igbo kwuru na ka ha mechara nzukọ n'obodo Enugu n'ụbọchị ụka gara aga wee sị na ọ bụghịzi ihe a na ogbe ọgwụ isi ndị ogbe ọgwụ ya bụ isi ndị uwe ojii Naijiria kpara na ọ bụghịzi ihe kwuru ka a na-eme ya mere ha ji gwazie ndị na-anọchite anya ndị obodo dị iche iche n'ụlọ ezumezu dị na ala Igbo ebe a na-eme iwu ka mee iwu a ga-eji hibe ndị nchekwa ga na-echekwa ala Igbo ya bụ na ọrụ ga na-echekwa ala Igbo niile gbaa gburugburu anyị wee na-ekwukwa na ha sịrị na agwara ndị na-afụ maka ọrịa na-efe efe ndị a bụ ndị NDC ndị NCDC ka ha gbachie mbọ ike na ha ga-akpa ka gbachie mbọ ike inyochaba ndị mmadụ maka ọrịa coronavirus ya bụ COVID-19 wee kwukwa jụọ ajụjụ anyị na-akpasị ndị a na-anọchite anya anyị kedu ka ha si adọtara anyị ihe ya bụ ihe mmepe obodo na ihe eji enyere ndụ aka ha si Abuja na-adọtara ndị obodo ọnya ka anyị na-ekwu akara ekwentị ga-eji wee tinye ọnụ na ya bụ 09977711009 maọbụ 09922311109 ọ bụ na Amechi Ugwuele na Amaka Nweke nọ ebe a wee na-atinye ya ọnụ. Abụ m Chizzy ngwa oluelu na omume ị ga-asụ Igbo yere eye ma bee ya nkenke. Gwa m afọ gị na ebe ishi akpọ. Ọkịja ọ ga-adịrịrị gị na mma gaa n'iru. Ndebe anya gbasara ise mbido maka ndị na-achị ala Igbo na onye isi ndị uwe ojii maka atụmatụ nchekwa n'ala Igbo. Ezigbo m na-afụ ife ya eme ndị na-achị ala Igbo ezigbo ka bido n'otu mbụ ga gbawa onye isi ndị uwe ojii maka e kwesịrị esi n'isi ụmụnne anyị bụ ndị Yoruba ka esi dobe nketa na-enwe onye akpọkwuru isi otu ndị nta si emekwa nke ha wee mee aha bezi ndị na-achị anyị ebe a na-emebi ka ahụ ndị ụjọ Chizzy ịgwaga eziokwu onye na-atụ ụjọ ekwesịghị ịbụ onye ndu maka nwa bụ ọkịta na-ama atụ ụjọ onye na-atụ ụjọ ekwesịghị ịbụ onye ndu ha na-atụ ụjọ ojezi anyị Igbo ha na-awara anyị anya enye anyị iwu ka ụmụ anụmanụ erube mgbago ọ na-emetụta enwe nke na-etinwe okwu ya bara uru nye ndị Igbo ndị na-achị eso jide ndị mmadụ egbochite mebisi ọrụ ugbo anyị emenwe iwu
anyị tinye nwa ọrụ ụtọ esite bara ndị isi a na-achị ọ na-eru ebe ahụ abụrụ ndị ụjọ ha bata ebe ahụ abụrụ dike daalụ ọkịja daalụ ojue m afọ daalụ ka ndị ọzọ tinye ọnụ daalụ gwa ya afa gị na ebe iche akpọ afa gị na ebe iche akpọ ọ dị mma ka anyị were nke afa gị na ebe iche akpọ ekelekwa gị nwanne ndị ebe iche akpọ afa gị ugo gaa n'iru ihe m chọrọ ikwu n'okwu m na-ekwu ndị ndu ala Igbo ha kwesịrị iji ire ha bụ eze ha ọnụ ha na-ekwu n'okwu na ezi ahụ aka ego mana ọtụtụ ndị na-achị anyị si n'ala Igbo ama ha na ihe ahụ bụ eziokwu ihe m ga-ekwu okwu ahụ ihe mmadụ metere tata nwere ike were ihe a ga-eji cheta echi na onye ọbụla bụrụ onwe ya ka onye ndu ekele mana ọ na-agara ndị mmadụ ozi ọwụwa onwe ya ka ọ rụpụtara ụfọdụ ya nwere tinyere onwe ya ebe ahụ dịka nwanne anyị nwoke wọchọp kwuru ọ bụrụ na ha dị na n'ọnwa ozi ka ejiri ha ga na-eme ihe ziri ezi ana ha ga na-eme ihe ga-eme ụmụnne ha gara aja aja ha dị mana ọtụtụ n'ime ha na-eti ihe ndị a kwuru na-arụ ọrụ so ihe mmụọ na-achọ ikwu na dịka ọkịja kwuru bifọ gbachie mbọ ike sụọla anyị Igbo yele ya bee ya nkenke ha bụrụ n'uche na ejiri ha ozi ana ozi ya na-ejiri ha onwe ihe kwesịrị ịmịta ezigbo mkpụrụ n'ọdịnihu ihe nwụrụ ha na-eme a na-eji anya daalụ 0897771 ị nwere ike iji akpọ anyị gwa m afa gị na ebe iche akpọ ekele gị onye obodo a bụ ihe na-ekwu onye obodo a sụọ Igbo yele ya Amecha na-ekene gị daalụ Amaka na-ekene gị agba okwu okirikiri ka anyị gwa onwe anyị eziokwu anyị na ndị gọvanọ asaa ojoho ndị ndu anyị na ha eto anyị na-afọ etoru ọ na-etere anyị na fato anyị na-afọ etoru ọ ha pụta nke ha ga-azụta anyị n'ọnụ na-eji nara ego ha chewere nke ogota anyị na ndị etoru gbe etere azụ otu a ka a ga-esi na kedu atụmatụ gị kedu ihe ndụmọdụ gị taata bụ 28 n'ọnwa ihe a gbe etere azụ mmụrụ onwe anyị ka anyị niile mmụrụ onwe anyị ka anyị chọrọ mbọchị ọbụla otu a ka anyị ga-esi ekwu okwu ọ bụrụ na anyị hapụ ha awụsa Fulani anyị agaghị aga n'iru ka ọ bụrụ ka anyị na-ebe mkpuchi okwu aka ọ bụrụ na anyị hapụ ha awụsa Fulani aka anyị agaghị ọ dị mma nwayọ jiri nwayọ ọ bụrụ ihe iwe nwanne m nwoke nwayọ alụ ka a na-akpọ o wutego nwanne Ugo o wutere ya nke ukwuu mana ọ bụ alụ ka a na-atụ ị nwekwara ike iji 0992211 wee kpọọ ịchọ ịkpọ ijiri nwayọ were obi nwayọ enye ndụmọdụ gị ndụmọdụ izu ka mma na nne eji ka anyị kpaka n'alụ a ka anyị ghara iji mba wee mebi ihe gwa m afa gị na ebe iche akpọ ndị ka ị mere afa gị bụ gịnị nwanne Ọfọbụike ngwa bee ya nkenke onweghị ihe m na-ekwu na-awụrọte ndị Igbo ka a na-anya ha na mmiri ana m anụ ihe ị na-ekwu gaa n'iru ayọbachukwu anyị nwere ndị ndu ọtụtụ ga-edu anyị ya bụ okwu ebe ahụ daalụ nwayọ kwa udo ka anyị chọrọ izu ka mma na nneji ka anyị tụọ n'alụ ka ọ ga-esiri arị mma gwa m afa gị na ebe iche akpọ bee ya nkenke ndị ebe iche akpọ gbadata ekwurekwu gị ọchụ ehihie ị mere aka ihe m na-achọ ikwu n'okwu ahụ bọọlụgo mgbe anyị ga-azụ nwanyị eziokwu and unu nwa bụ ndị nta akụkọ unu na-esokwa na ndị na-alakọta obodo a kama na ana m atụ unu ụta maka nọọ unu siri maka na unu kwuo ka o si dị nwere ike aga gbachi ụlọ ọrụ unu
ọ na-abịakwa kwụọ ebe ka ndị ọgbọ ite anyị ọgbọ biko ndị ọ na-achị anyị ndị anọ n'isi ha mere anyị ebere ọ ha nwa nsogbu ihu anyị na-ebi ama m ụbọchị a sị na onye isi ndị uwe ojii na-adị Enugu ọ na-asọtụ godogodogodogo gịnị ka e butere ọnọdụ ugo adịrị egbe mma n'obodo a ọ dịrị egbe mma ndị anyị ụnụfụrụ anyị na-afụ ha dị iche maka ọdịmma. Kedu ihe a ga-eme alụ ka anyị na-atụ ihe anyị ga-eme bụ ndị a niile na-achị ala Igbo na nzukọ ụkwa nke ọ na-awa na-enwe nzukọ nke na-achị Anambra etinye vice nke na-achị Imo ọgịnị etinye vice achụ ka gọvanọ niile anọ ha chawo mmanya ọ bụrụ na ọ ga-ekwe omume fụta na stadiọm ma onye ọkada ma onye keke ka anyị tụte nri ya ụmụ ọnwụ ga-agago mgbe ọnwụ ifo ndị afọ juru ga na-ekwu elu ndị nọ n'ime obodo na-awa nka ndị na-awa nka na mgbe arịm ọ dị ma dị mkpụkpụ obodo a apụtakene daalụ ekwu okwu amaghị ka obodo ga-eside mma daalụ gọvanọ bụrụ ndị afọ juru nọ n'ọfịs ekwu daalụ alụ gị mara mma daalụ onye ha ga-eme ka ọ dị mma daalụ ụmụ ogbenye okwu ọnụ na agwa gọvanọ ebe ọ na-akpọ ya ọbara onye dị ugwu ugwu a ga-ekwu ọ bụrụ naanị nke ọbụla na ọ nọ nwere ka afọ na-afọ oge ngwa daalụ ọ dị mma sọfụọ ya ka anyị ga-ewere anyị na-apịacha gwa m afa gị na-ebi isha bụ be ya nkenke ekene afa gị bụ ebe ka isi akpọ ahụhụ maazị aja esi m Anambra wee na-akpọ biko be ya nkenke o biko nke izizi bụ na anyị nweghị ndị ndu and ihe nchọpụtara ahụghị na ihe na-eme ya bụ na ndị a na-ewere ego wee dịka ha goro vootu ha egoro anya na ihe ọ na-abụ ha chọọ ịrụ ọrụ asị donated by ihe dị otu a nọ ndị dị otu a ihe rụrụ instead of ha gasị na anyị nakwa consistency project wee na-asị na ọ dịka ọha nwa onye na-arụ so ọ bụ na anyị ga-agbakọ aka ọnụ ọ bụ na bifo ị na-ede ya ede na-ekwu idotu a na-ekwu idotu a chike ma ọ bụ na imeghị ya gba ahụ gba wofigo ozugbo mkpara na ha ga na-eme ha ọ bụghị nke igwe ihu moto wee na-akwara daalụ nke bụ biko ewe na ewe bụ na Adamu Abubakar ọ bụghị onye Igbo amaghị m ihe ha ji ejekọkata ya ndị west mere nke ha ndị nọt mee nke ha ruo na nke anyị eji ekokọta Abubakar Adamu onye bụ Adamu Abubakar ị na-ekwu Inspector General Police Mohammed Abubakar Mohammed Abubakar Adamu dịkwa n'aha ya ọ bụ na nweta esi wee jide ndị na-emebisi ihe na ugbo anyị onweghị m ihe a ji kwufu na ha ya tasị na enyekwara ọda sisi hapụ ha na onweghị ihe hụrụ ebe nwa nke ndị NCDC anyị amaghị ihe anyị ga-ekwu na nke ahụ ihe anyị fụzi nke anyị na-ewere daalụ ọ dị mma mgbe Igbo ata n'aka ji eze mana ihe anyị na-akpa arụ ebe a nke bụ eziokwu bụ ndị Igbo bụkwa ndị agọziri agọzi ha anaghị achọ okwu ọ bụ ọdịmma ndị Igbo ka alụ ka anyị na-atụ ka anyị jiri udo wee na-eme ihe niile ọ bụghị ọnụ ka anyị na-akọ biko echiche onye ọbụla anyị na-ekwu na echiche onye adịghị ya njọ bụkwara echiche unu ọ bụrụ echiche ụlọ ọrụ anyị ebe a ọ na-agwa na ndị obodo ihe ekwesịrị ime tụọ ya dịka ekwesịrị ime ihe a ndị niile na-anọchite anya ihe a bụ ihe ndị obodo kwuru ihe niile ekwuru ebe a bụ echiche nke ha ọ bụ ihe anyị wepụtara nwanne anyị nwoke kwuru maka ndị mgbasa ozi nwanne ọ bụrụ na ya gbasara n'ozi a kedu ihe ọzọ ọ bụ ịkọ ọnụ bụ ihe anyị na-ekpe ọ bụrụ ka a ga-esi kpaa alụ ewepụta okwu onye ọbụla ndị obodo wee hazie ya ọ bụ nke dịrị anya ya ewepụta ya ọ bụ n'ụwa ewepụtala okwu ga-ekwu ka ọ ga-esi wee dị ọ bụ ka esi eme ihe na ihe anyị ma bụ ịgbapụta ozi akwụghị nọ n'ọya ịgbasa ozi ka anyị na-agbasa ọ bụghị ikwubi okwu ma ọ bụ ikpe ikpe na ihe nara ekpe ikpe ọ bụrụ ọrụ anyị ekere ọrụ eke ya bụ agbasa ikpe ndị obodo amara ka a ga-esi wee kpee ikpe Amaka na nkenke gara m echi na mbido kedu mpịachi okwu gị na ndụmọdụ n'ihe a niile ịnụrụ ndị obodo kwuru ndụmọdụ m chọrọ inye n'ihe a niile kwuru na onye ọbụla bụ onye ndu ịma na enwe ndị ọchịchị nwee ndị ndu onye ọbụla kpọrọ onwe ya onye ndu ama nsị na maka na akparịrị ya ma maka na a gwara ihe dị ụta wee mee gịnị wee megidewe ndị ọ na-edu ma ọ na-arụ ha anya
ị na-anya n'obodo Amerịka onye na-achị ha bụ President Trump, o nweghị ihe a na-agwa mmadụ agwabe nwoke ahụ. Ọ bụ na okwu na nkọtọ na-egbu mmadụ, ọ kago n'igbu ya, mana ọ napụghị ya ime ihe o kwesịrị ị na-eme. Ọ ihe eji ama onye ndu. Mana ife onye na-achị achị ikwukwa ha nke atọghị ụtọ na ntị, ịbanyego na nsogbu. Ọ bụghị ụtọ ahụ ka ndị ndu si eme. Ndị ndu na-anabata nke dị mma ma nke dị njọ, abịazịa atụnezie marụ onye ọbụla chọrọ ọdịmma ndị ọ na-edu ga na-ege ha ntị, marụ mkpa ha, marụ mwute ha, marụ nke ha si na omete ha, iwe megide iwe nọ wee chebara ya wee wụkọta ya wee marụ ihe ị ga-eme ka ọ dị mma. Ya bụ ihe m na-agwa ndị ndu anyị bụ na ha fụtazina na a na-akọtọ ha ma na a na-agwa ha ajọ okwu ka ọ na-ewute ha, ka ejiri ya hapụ ime ihe a ga-eme. Ihe ndị a niile ọ bụgodi Chukwu kere anyị, ọ bụgodi Jizọs na-akọtọrọ ya mee ihe niile, mana ọ napụghị ya itinye uche ya n'ihe ahụ ọ chọrọ ime. Ya bụ ka ha tinye uche n'ihe ha na-eme, hapụgodi ihe ndị ahụ na-eme ha, ka ha hapụ ị na-eme ihe ndị ahụ, maka na mmadụ ukwu nke a ma omee nka mewe ihe ziri ezi. Ọ ihe eji marụ ndị ndu na ha abụghọ ndị nchigbu, nọọ ndị ndu. Anyị nwabụ ndị a na-achị achị ka anyị na-egwekwana ya nwayọ, maka oge ụfọdụ ihe anyị na-akọkwa n'ọnụ karịrị. Ọ bụrụ otu ahụ na-atụkọta ya ekwukọta ya ọnụ ewee maa ka a ga-esi mee ya ka ọ bara onye ukwu, ọ bụrụ ọsọ ịba mba. Ka anyị kabakwana ahụ nke a sịkwa na anyị mee dịka ndị a na-edu, ka anyị kaba ahụ na-eme ya. Nwegodi ihe ịfụ na-adịghị mma, ikwuo ya, kwukwa ya, n'ihi na ị nwekwara ịhụnanya n'ime gị. Maka na ihe a na-ekwukwa nwekwa n'ebe ọ dị mfe, onweghị ebe ọ dị mfe. Anyị ụfọdụ ga na-aba inyekwa ha ọpọchuniti a ka ha nọrụkwa ebe anyị fụ na ha ga-aka dị njọ. Ịghọtago ihe dị ọ na-agụ ya, ọ dị ka ha jee ebe ahụ ha emekarịa. Ịghọtago ya, ihe a bụ aka nri kwa aka ekpe akwa aka nri ka o wee dịrị anyị ncha niile na mma. Amechi na nkenke nchịkọta okwu gị. Nwanne m nwaanyị kwuru ihe niile ọ ga-ekwu wee kwuchaa ya, mana ka m gwa gị eziokwu, ndị na-achị anyị nwere ntị. Anyị tigidego mkpu kwugide na-arịazi arịa. Ndị na-achị anyị nwere ntị. Ịma na anyị ka nwere ọnụ okwu, na anyị nwere ọnụ okwu taa, na ndị a na-atụtụ ụjọ eme ihe ndị mmadụ na-achọ bụ maka soshal midia. Mana ụfọdụ n'ime ha gbara ọsọ ebe ahụ. Ụfọdụ n'ime ha nwere Facebook, ụfọdụ n'ime nwere Instagram, enwere nke ọbụla mana iru na ndị mmadụ ga-aga, mana o nwere oge ọ ga-abụ mmadụ one. Ma kịta anyị na-ekwuzi okwu n'igwe redio kịta, emepe igwe telefon onye ọbụla na-akpọ. Mgbe gboo onwere kedu mmadụ one ga-eje gụọ pepa mara ihe a na-ekwu. Mana ndị Igbo kwuru na ka onye si eme ka ekwesị akpọ ya. O nwere onye na-eme ọfụma, ana m ekwusi ya ike. O nwere onye na-egosi ndị a na-achị achị ịfụnanya akpọ ya asị. Ọ dịrọ onwe anụmanụ, wetagodo anụmanụ gosi ya ịfụnanya. Ọ bụrụgodo nkịta igosi ya ịfụnanya, ọ ga-afụ gị n'anya. Ndị be anyị ekwubeghị dị ka ndị a si eme anyị. Eweta ego ụlọ akwụkwọ wom, eweta ego ụlọ ọgwụ wom, eweta ego wom, eweta ihe niile na-akpa ha na ụmụ ha na nwunye na ndị. Kedu isi ndị mmadụ mee? Ndị mmadụ na-ekwu ka o si wee dị ha. Akwụkwọ erika, ndị mmadụ atagbu onwe ha n'afọ. Ya bụ anyị na-asị onye ọbụla chọrọ ka akpọọ ya ezigbo afa, ma ezigbo ihe, ezigbo omume butere ezi aha, ma ezi aha ka ego. Ya ka nna ọ dị mma, ọ na-anụ ya n'ọnụ Amaka Weke. Ka ndị anyị matakwa na ihe a kpọ constituency project n'ọha nwamokwu ya, ifu nke na-ada aga mee gịnị, kpọkuo ndị ị ga-akpọku, sikwa ha na ihe. Mana enwekwara iwe, mana ndị be anyị ụfọdụ na-abịa n'ebe ha honorable, the only mayor, the only honorable, the only senator. Anaghị akọ ihe ha niile na-agụrụ ha egwu. Mana apụta na-agụcha egwu, ọ nere ego ọkọwe ọnụ ọsọ ajọ mmadụ. Mana ọ gwa na-eli eme ya mayor, super mayor, honorable, etu ya afa. Agwaghị ihe a na-agwa ndị agwaghị ya na-agwa ndị agwaghị ya na ọ bụrụ o nwere onye na-anụ ụdị etu esi eto ha afa, ime ekwe na onwe ihe a na-eme ide eme ọfụma. Ọ dị mma, na-anụnụ ya sị na anyị ata n'aka ji eze ndị obodo na-anụnụ ya, ndị a na-achụ na ndị na-achị obodo na-anụkwanụ ihe ndị obodo kwuru. Unu mee ihe dị mma na unu mee ihe dị mma, na ọ ga-adịrị anyị niile mma. Mana ihe a rụtụrụ aka kpọmkwem bụ otu ahụ si na achọrọ ihibe ụlọ nchekwa ka ọ ghara ịbụ na
ilu a na-atụ na agbara aka na-aza ana ndị jiji a na-akọ eji na ana ha ka ọ ghara ịbụ na anyị gba aka na-ekwu oge niile na-ekwu na a ga-eme na a ga-eme ka unu zaka na ajụjụ a ajụrụ m sị ejiri narị kwuru narị afọ mụọ ka esi awa ala kedu oge a ga-agbabazi ala ahụ afọ one ka a ga-ezi gbazi ala nwanne n'ọwa ya mere anyị ji ajụ ejiri afọ one na one na-ekwu na aga na a ga-ehibe nchekwa obodo ndị mmadụ anọrọ n'ugbo ha imirikiti anọrọ n'ụlọ ugbo ha ugbu a oge abụọ ọ ga-eji akọ nri mana ndị mmadụ anọ ya maka gịnị maka ihe ndị na-eche efi na-emebi ihe ndị mmadụ a na-ekwu na aga anyị kwuo ọ dịka ihe a teta n'ụla ebe ekwubegoro ya ihe nchekwa na-aba n'ime mkpuke na ime obi wee kpaalụ ya ọ bụghị ihe a na-apụta na ọha na-ekwu na-eti ka mkpu oge niile ya bụ unu baa n'ime mkpu ihe a chọziri ya bụ na nekwa ndị na-eche ala Igbo nekwa ka ha si eche na-ebidogo enye ha ngwa ihe a ga-eji che ya echebe ala Igbo ọ ya ka Igbo chọrọ ịnụ ebe e nyegoro ụlọ ọrụ ndị na-anọchite anya na anwụ na ezumezu omebe iwu nke ime ala Igbo ndị ọchị obodo agwago unu mee ngwa ngwa na eme ngwa ngwa emeghara ọdachi ka e wee hibe iwu ga-ehibe ụlọ ọrụ a n'ọbịa ka a na-ekwu emekwa n'ihe a ọ ga-adịrị anyị niile mma biko unu na-eje eze ya gị zipụ ma ọ bụ jee nọchitere anyị anya natara anyị wetara anyị ihe ọma ka ihe ọma bịa bataba n'obodo anyị ka ọ dịrị nwoke ma dịrị nwaanyị mma ọnụrụbe nwanne agba n'ọsọ biko ka anyị mee na ihe ka ala Igbo wee dị mma abụ m Chizzy Ani ọ ga-adịrịrị ndị Igbo niile mma